Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ugbu a chọrọ m ịkọrọ unu akụkọ banyere ụmụnne abụọ. Mụ na nwanne m nwoke David emegburu anyị n'ụzọ abụọ dị iche iche. Ihe mere m kacha njọ karịa ihe mere ya karịchaa ya onwe ya. O nwere ihe ịma atụ ịbata obi ebere na-agbawa obi. N'ebe nna m nọ, nna m ṅụrụ mmanya nwee obi ọjọọ, enye nsogbu mgbe niile, na-akọ akụkọ egwuregwu na-abaghị uru. Ma ọ bụ onye na-arụzi ụgbọala. Ebe ọ na-arụzi ụgbọala, e nwere ọtụtụ ihe dị iche iche. Foto ụmụ nwaanyị ndị jọchara njọ. Nwanne m na-ahụ ihe ahụ ruo mgbe o toro. Nna m echee na ọ bụ ihe ọchị mgbe nwanne m dị afọ 14 ya ṅụọ mmanya na-eme ihe iberibe dị aṅaa. Ọ naghị aga ebe a na-agba egwuregwu bọọlụ, ọ naghị aga ebe a na-eme ihe n'ụlọ akwụkwọ. O nweghị ihe ọ na-eme. Ya mere e metọrọ anya abụọ, mana otu ọ dị, ụdịka mmegbu nke e megburu m bụ nke na-emebi ihe. Ma otu ọ dị, eji m afọ 10 wee tọọ ya. Mgbe ọ dị afọ 57, ahụ ya nke rere ere n'ụlọ dara ada, naanị ya. Onweghị onye na-achọ ya. Ọ karịala otu ọnwa ma ahụ ya ma ọ bụ onye na-agagharị n'ụzọ hụrụ ya mgbe ọ na-agafe. Ma ebe a ka m nọ mgbe m dị afọ 67, ma adị m 68 ugbu a, na-ekwusa okwu Chineke, na-akụzi okwu ahụ. Nkwa nke Chineke nye onye ọbụla. O nweghị ihe mere na ndụ ya kwesịrị ịdị otu ahụ ọ dị, ma ọ bụghị n'ihi na enweghị onye na-enyere ya aka. Ọ bụghị n'ihi na onye ọbụla ọzọ agaferechaala ya. Ọ bụ naanị n'ihi na agbalịrị m ma o kweghị. Ịchọ ihe ịrịba ama, ihe ị ga-eme bụ ịgba mbọ gị kụchapụ ihe ahụ riri unyi n'azụ gị, guzoro n'elu ya. Gị si, ana m esi na ihe a na-adịghị mma pụọ. Ọ bụrụ na e nwere ike ịgọzi onye ọbụla, enwere m ike ịnata ngọzi, n'ihi na abụ m onye ọbụla ọ bụ. Nwanne m nwoke bụ nwa na-abaghị uru. Anyị ga-etinye ihe foto dị iche iche. Achọrọ m ka ịhụ nwanne m nwoke. Nke a bụ ya mgbe ọ nọ afọ 3, ma nke a bụ ya mgbe ọ nọ afọ 17, wee soro ndị na-aga na mmiri. Achọrọ m ka ị hapụ foto a. Achọrọ m ka ị chee echiche banyere ohere ọma nke nọrọ n'ihu ya. Ọ dị mfe ịhụ ya na ọ dị mma ile anya. O nwere ahụ mara mma nke ukwuu. Onye ọbụla hụrụ ya n'anya, ogodu na a chọrọ ikonye ihe n'olu ya mgbe niile. Ị nweghị ike ịhapụ ịhụ ya n'anya. Ụfọdụ n'ime anyị nwere ike icheta ya afọ ole na ole ọ rụrụ ọrụ n'ije ozi anyị. N'oge ahụ nke ndụ ya, o nwere ohere ọma n'ihu ya. Gịnị mere? Ọ dị mma ya esonye ndị na-aga na mmiri mgbe ọ dị afọ 17. Ebe ahụ ka onye isi ya kụziri ịṅụ ọgwụ ike. Ha nọ n'ebe ahụ na Vietnam, ebe na-adịghị mma siri ike ọnụnụ. Ya ebido na-aṅụ anwụrụ ike ebe ahụ. Ma o nweburu agwa ọjọọ mbụ nke sitere n'otu esiri zụọ ya. Mma anyị nwere nsogbu nke ụbụrụ. Ọ nọ n'ụlọ ọgwụ mgbe niile. Ọ dị afọ 14. Ọ nọghị n'ụlọ ilekọta ya. Ya mere nwanne m nwoke ji aka ya na-elekọta onwe ya site mgbe ọ dị afọ 14. Nna m na-aga ọrụ abalị. Ọ naghị anọ ya ma ọfụ ilekọta ya. Ya agagharịa n'ụzọ na-eme ihe sọrọ ya. Ma ya wee soro ndị na-aga na mmiri. Ama m na o soro ndị na-aga na mmiri n'oge o soro ha gawa, ka o wee gbanarị nsogbu nke dị n'ụlọ. Ma mgbe ọ pụtara, obi adịghị ya mma banyere otu ha si mesoo ya. Naanị Chineke ma ụdị ihe na-eme ụdị ebe ahụ. Ihe ọ na-ewe mmadụ ibi otu ahụ ruo ọtụtụ oge. Ya lọghachita na St. Louis.
ya enweta ọrụ ebe a na-arụ moto, lụọ nwaanyị, mụta nwa nwoke. Ihe dịrị ya amụba, ya ebido na-aṅụ ọgwụ ike na mmanya, ma na-ata ndị ọzọ ụta banyere nsogbu ya. Ana m ayọ gị n'abalị a, atazila ndị ọzọ ụta maka ihe na-adịghị agazi na ndụ gị. O nwere ike ị gaghị emezinwu ihe mere eme na ndụ gị n'oge gara aga, mana ị nwere ike inyere onwe gị aka na ihe ị na-eme ugbu a. Ịnụ ihe m na-ekwu? Ma ọ bụrụ na ị meghị ihe ị kwesịrị ime, ana m agwa gị na o nweghị onye ọ bụla nke ga-emere gị ya. Ndị mmadụ nwere ike ịgbalị inyere gị aka, mana o nwere akụkụ nke ọ bụ naanị gị ga-emenwu. Chineke nwere ike ijide aka gị inyere gị aka, mana Chineke n'onwe ya agaghị eme akụkụ nke gị. Ọ ga-enye gị ikikere ime akụkụ nke gị, mana ọ gaghị emere gị ya. Amen. Mgbe anyị na-adịghị eche echiche nke ọma, ọ bụ ya bụ otu n'ime ihe ọjọọ nwere ike ime anyị. Chineke nyere anyị nhọrọ n'efu ka anyị na-ahọrọ ihe dị mma karịa nke ọjọọ. Ọ bụ ihe anyị kwesịrị ị na-eme. Anyị na-aga n'ihu ime ya, ọ na-adịrị anyị mfe, ma anyị hapụ ime ya, ọ na-esiri anyị ike. Ọ bụ ihe dị mfe inwe ndụ nke lara n'iyi, ma na-ata ndị mmadụ ụta, ma dinara n'akụkụ mmiri na-achọ ihe ịrịba ama, na-eche ka onye ọka ozi ọma mara amara ga-abịa n'obodo ka ị nwee ike nata ihe ịrịba ama. Ma anaghị m ekwu na Chineke ya na-enyere anyị aka. N'eziokwu, ọ bụ Chineke na-arụ ihe ịrịba ama, ọ na-eme ihe dị ukwuu. Ekpere na-arụ ọrụ. Chineke na-ete ndị mmadụ otute mmanụ inyere anyị aka. Mana mmadụ ole n'ime unu mana ana m ekwu eziokwu mgbe m sị na o nwere akụkụ nke ọ bụ naanị anyị ga-eme ma ọ bụrụ na ya emeghị ya. Mana ọ bụrụ na ị ga-ewere ụkpụrụ a wee sị, ọ bụrụ na Chineke pụrụ imere ya onye ọbụla, Chineke pụkwara imere m ya. Ọ bụrụ na Joyce nwetara ihe ịrịba ama site n'ịgba mbọ, aga m agba mbọ. Ọ bụrụ na ịnyịnya gbara mbọ si n'olulu rịpụta, aga m agba mbọ. Abụ m onye ọbụla ọ bụ. Onye ọbụla ọ bụ. Ma aga m eme ihe m nwere ike ime. Ọ karị ya akarị. Ọ bụ nri ehihie obere nwa. Okwute ise mara mma nke etinyere na katapọt ka ejiri gbuo dike. Ọ bụ osisi nke nọ Moses n'aka, osisi nkịtị, ma Chineke mejupụtara ya n'ike. Moses nọ na-ekwusa, enweghị m ike, agaghị m emeli ya. Chineke asị ya, gịnị ka iji n'aka? Osisi igwe. Ya sị ya, tụsa ya n'ala, ya emejupụta ya n'ike. Chineke achọghị ịma maka ihe ị na-enweghị. Naanị ihe ọ chọrọ bụ ka ị mara, ị nwee ya, ị ga-emeli ihe niile. Mba, ọ dịghị mfe, mana o ruru ya. Mgbe ọbụla ị gbara mbọ, ị na-agatụ n'ihu. Mgbe ọbụla ị gbagharala onye mejọrọ gị, ị na-agatụ n'ihu. Mgbe ọbụla ị bụ ụzọ bụrụ onye gara yọọ mgbaghara mmehie ma mee ka udo dị, ị na-enweta ọganiru. Mgbe ọbụla ị mechiri ọnụ ikwu okwu mgbe ọ na-adịghị gị ka ị mechie ọnụ, ị na-agatụ n'iru. Anyị anaghị enweta mmezi mgbe anyị na-emeghị ihe ziri ezi n'ihi na o siri ike. Ọ dị mma. Nwanne m nwoke emechaa gbaa alụkwaghị m. Ya esi n'obodo pụọ. Ọ kwụgara nwa ya ụgwọ. Mgbe ọ nọ na-arụ ọrụ, ọ nọ na-anara ego ya n'aka. Ya mere ego ya abanyeghị n'aka ndị gọọmenti, ma ọ bụ ya ha ga-esi ebe ahụ zụọ nwa ya. Ha na-ejide ya wee mee ya ka ọ kwụọ ụgwọ. Nke a bụ otu n'ime ihe ndị obodo anyị ji nọrọ na ihe ọjọọ taa. Ndị mmadụ a na-eme ihe ruru ha n'aka ime. Mgbe ahụ gọọmenti edewe ndị mmadụ site n'agụrụ. Mgbe ahụ taksị anyị arịa elu. Ma nke a bụ ahụhụ na-adịghị akwụsị. Ma nke a na-ebido na ndị mmadụ emeghị ihe ruru ha ime. Mana o nwere ndị chọrọ enyemaka, ọ bụ ndị ahụ ka m na-ekwu. Anyị na-enyere ndị mmadụ aka n'obodo a mgbe niile, ma anyị ga-agakwa n'ihu ị na-eme nke ahụ. Ndị mmadụ chọrọ enyemaka, anyị kwesịrị inyere onwe anyị aka. Ruokwe na onye nọcha n'ọnọdụ ọjọọ kacha njọ n'ime ụwa kwesịrị ka a kụziere ya otu esi agba mbọ. Amen. Ọ bụrụ na ị chọrọ ihe ịrịba ama, gịnị ka ị kwesịrị ime? Mgbe ahụ nwanne
pụọ n'obodo gaa Arizona ma ruokwa afọ 15 ọzọ ya na ụmụ nwaanyị dị iche iche na-ebigharị onwe nke ọ lụrụ. O nwekwanụ ka o nyere aka zụọ nwa ya, na-aṅụ ọgwụ ike, na-eme ihe ọbụla ọ ga-eme iji nweta ha. Ma mgbe ahụ ya kpọọ wee nweta Dev n'ekwentị, ma anyị anụbeghị olu ya kamgbe. Ya bụrụ na o ji ya ahụ banye na nsogbu, anyị amata na ọ chọọla ka e nyere ndụ ya aka. Ya jụọ Dev sọ si ya lọtawa, ha ga-enyere ya aka. Dev asị ya ngwa si ya lọtawa. Anyị gaa n'ọdụ ụgbọelu gaa kwọta ya. Obi dị m mma na ọ nọ na-alọta n'ihi na ọ bụ naanị nwanne m nwere. N'agbanyeghị ihe ọbụla, o nwetụkwara ohere n'obi gị mara na ruo afọ 4 anyị na ya bi n'ụlọ anyị. Ma mgbe ọ lọtara, ọtụtụ n'ime eze ya efuchicha na nke fọrọ afọ rere ere. Anyị atụfuo ego gaa tinyechaa ya eze, na anyị akpọrọkwa ya agakwuru ndị dọkịta, gwọchaa ya, dụchaa ya ọdụ, ya echegharịa, jupụta n'ime mmụọ. Ọ na-ekwu ihe dị ka, ahụrụ m ndụ anyị n'anya, ọ na-atọ m ụtọ iso n'ezinụlọ a. Ya bịa nọzie n'ọnọdụ nke na anyị na-ahapụrụ ya ọgbakọ. Ịma, nke a mere m na-echeta nnọọ nwanne m nwoke David. Ọ bụ nnọọ nwa okorobịa mara mma. Ka anyị tinye foto ya mgbe anyị na ya nọ n'ọrụ. Lee ya n'akụkụ Dev ebe ọ nọ na-eto Chineke. Nke a bụ mụ na ya. Anyị na ya biri afọ 4. Ọ dị mma. Mgbe afọ 4 ahụ gwụchawara, m bịazie nwee ezi m amara ahụ nke anyị na ya ịga n'ihu ibi n'ụlọ maọbụ anyị ilekọta ya. Ịma, ọ na-aga ọrụ mgbe m kpọtere ya. Ọ na-eweta akwa ya ka a saa ya mgbe m gwara ya. Ọ na-emezi nga ọ nọ naanị mgbe m gwara ya. Ọ na-eme ihe m si ya mee. Ọ naghị eme ihe ọbụla ma o nweghị onye na-atụziri ya. Ị na-anụ? Mana ya eruo n'oge mgbe m chere na ọ ga-anọ nwụrụ onwe ya. Ya mere m gwa ya sị, ana m eche na Chineke chọrọ ka ị gaa nọrọ onwe gị, bụrụ nwoke, kwụrụ n'ụkwụ gị abụọ. Aga m na-enyere gị aka. N'ezie, anyị edepụtarala ya maka ebe ọ na-ebi. Anyị na-enyere ya aka zụta oche. N'ime ya, anyị zụtara ya ụgbọala ọ na-agba. O nwere ọtụtụ akwọ. Anyị chọrọ imezi ya nke ọma. Anyị chọrọ nnọọ imezi ya nke ọma. Anyị chọrọ ya ka ọ ghọta ịhụnanya nke Chineke. Anyị chọrọ ka Chineke jiri anyị kwara ngwa ọrụ ịhụ ya n'anya bata n'ụlọ. Mana enwere m ike ịgwa gị n'oge niile ahụ, o nweghị ihe ọbụla o mepụtara na ndụ mmadụ. Ọ nọ na-ewere mwere. Ma ana m agwa gị ihe ọ na-ekwukarị mgbe niile kwa ụbọchị. Ahụrụ m gị n'anya nwanne m. Enwere m ike ị na-anụ ka ọ na-ekwu, ahụrụ m gị n'anya nwanne m nwaanyị. Ma ọ hụkwara m n'anya o. Ma ọ bụrụ na ọ ga-ewe ya ihe ọbụla, ma ọ bụghị na o bido makụwa m, ma ọ bụ ma o nwere ihe m chọrọ site n'aka ya. Ịma, naanị okwu ndị ahụ ezughị ezu. Ndị mmadụ kwesịkwara ime otu ihe. Ma n'ezie, mgbe ọ batara n'ụlọ ahụ, o teghị aka, ọ nọghị na-agazi ọrụ n'oge a kpọọ ya. O tetebeghị ụra, nke a bụrụ ha mkpesa ọzọ. Mgbe ahụ ya bịa nwezie nwata nwaanyị na-anọgide ya nga ahụ mgbe niile. Ha alụbeghị di na nwunye. Ha ewereghịkwa ihe iji chọpụta nke ahụ. N'etiti oge mgbe ahụ, ma e were ya n'ọrụ ndị nchekwa n'ihi anyị oge ahụ, ha wee na-anarazi ya $60,000 n'ihi iji zụọ ụmụ ya. N'ezie, nke a bụ ihe siri ike. Ya sị ya, ana m agbalị ime ka ndụ m kwụrụ chịm ugbu a. Aga m akwụ $60,000. Ha na-emeju ụgwọ ọrụ m. Aga m arụ ọrụ ruo ọtụtụ afọ, enwee ego m ga-enwe. David ebido na-ata nwaanyị ahụ ụta si na nwa a abụghị nwa ya. Iwe a na ọ na-ewe isi na-agbakasị ya. Obi na-ajọ ya njọ. Ya ga-akpọzi onye ọkaikpe. Onye ọkaikpe ahụ abịa wetuo ọnụ ego ahụ, ya dịzie $27,000. Anọ m na-echekwa otu ị ga-eji emenwu ụdị ihe ahụ, mana ị nwere ike. E wee wetuo ya n'ọnụ $27,000. Iwe aka na-ewetụkwa ya. Ọ chọrọ ime ya, mana ọ chọpụtaghị ya. Ma mụ na Dev ekwuole banyere ya, kpekwa ekpere banyere ya, ma kpebie ma ọ bụrụ na ọ ga-eji omume ọma mee ya ruo ọnwa 6. Mgbe ahụ anyị ga-akwụchapụrụ ya ahụ. Enwebeghị mgbe ọbụla mma Chineke kwadoro nnapụta nke mmadụ n'otu ahụ.
ma ọ nọ na-ele ha anya nwa mgbe ka ọ mara otu ha ga-eji ejisi ike wee gbaa mbọ. Mana ihe o kwesịrị ikwu bụ na o kwesịrị ịbụ ya nwa ga-akwụghachi nke a. Elekọtaghị m nwa m nwoke ruo afọ ole niile ahụ. Ihe m mere ezighị ezi, enweghịkwa m ngọpụ. Ọ gara ịkpachapụ anya wee mee ihe o kwesịrị ime. Ma ịma ihe mere, ọ bụrụ nnọọ na imefuola ego ọtụtụ afọ ma iji nnọọ ezigbo ụgwọ, ma Chineke nọ na-emeso gị na-ele gị ma ị chọpụtala, ma oge eruola mgbe ị ga-ebuli wee jikere wee si na nke a pụta, o nwere ike ị gaghịzi emefu ha ọtụtụ ihe ruo ogologo oge. Ma ị kwesịrị itinye ọchị n'iru gị oge niile, ma ị kwesịrị isi ana m ebi ezigbo ndụ n'ebe a, mana ugbu a ekpebiela m na m ga-eme nke a, aga m esi na ya mụta ihe. Amaara m na nke a siri ike nwa obere, ya mere anyị ahapụ ya ka ọ pụọ n'ije ozi anyị n'ihi na otu o si na-ebi ndụ ya ma anyị ewezighachi ya n'ebe nrọ nke dị na St. Louis. Ihe omume nke ụmụ nwoke n'ebe ahụ, nke ahụ abịa bụrụ nsogbu ọzọ n'ihi na ekweghị m ka ya na onye isi na-ama aka. Ya wee gaa ya na nne na nna m ebiri ndị m lekọtaga nke ọma. Ugbu a enwere m mmadụ abụọ dị afọ 80, nke bụ nwa okorobịa dị afọ 47. Enweghị ihe ọbụla ọ na-eme, ọ na-arụ ọrụ. M si Chineke, onwe onye ọbụla enweghị ike ime ihe ọbụla ma ewepụ m. Onwe onye ọ na-eme otu ahụ mgbe ụfọdụ, o nweghị onye nwere ike ime ihe ọbụla ma ewepụ m. Ma mgbe e mesịrị ya akwụsịzie, hapụgo obodo anyị ọzọ gawa ha Arizona. Anyị anụkwaghị olu ya ruo okwe ihe dị ka afọ 10. N'etiti nke a, nwata nwaanyị ya na ya bi na-akpọ m mgbe niile, na-enye m nsogbu n'ihi na m nọ na-enyere nwanne m nwoke aka. Ma lekwanụ m ebe a, abụ m onye nkwusa nke ihe onyonyo ama ama, ma ana m enyere ndị a niile aka n'ụwa niile. Ma ị kwesịrị imepere mụ na David akara ụlọ akụ, ma ị kwesịrị izite ego ma tinyere anyị n'akara ahụ ọnwa ọbụla ka m nwee ike na-elekọta ya n'ihi na ọ naghị elekọtalizi onwe ya. M sị ya mba, ma ọ bụghị ihe dị mfe ikwu. Mgbe ahụ achọpụtara m na ọ bụrụ na ị chọrọ inyere mmadụ aka ruo afọ 4 ma o kweghị ịnyere enyemaka, gị mara na ọ chọghị ka e nyere ya aka. Mana enwere m ike ịgwa gị na ị megaghị rụọ onwe gị ihe ọma na ndị a niile ị chọrọ inyere aka ma ị bụrụzie mkpara ha eji aga ije, n'ihi na naanị ihe ha na-agbalị ime bụ ịdọpụga ndụ na ike nke dị n'ime gị, ha wee gaferekwa onye ọzọ. Nyere onye ọbụla ị nwere ike inyere aka ruokwa Jizọs agagharị nsị biko enwere m ike inyere gị aka, ma ọ bụ biko enwere m ike inyere gị aka, ọ bụ gee ntị enwere m ike inyere gị aka biko. Achọpụtara m n'akwụkwọ nsọ na Jizọs nyere na ndị bịakwutere ya aka. Ị na-anụ? O nyere na ndị bịakwutere ya aka. A ga-enwe ịdị na njikere n'akụkụ nke anyị. Ị na-ebere Chineke akwa. Chineke, bata n'ime nsogbu niile m nwere, nyere m aka, mee ihe ịrịba ama na ndụ m. Mana aga m agwa gị ihe ga-eme, Chineke ga-egosi gị ihe ị ga-eme. Bịa n'akwa, ana m ekwu eziokwu. Ọ ga-egosi gị ihe ị ga-eme. Nke mbụ nwere ike ịbụ gị gbaghara ndị niile mejọrọ gị, gị sị mba, agaghị m eme nke ahụ, ha emezighị m nke ọma. Ngwa na ị nwere ike na-agbagharị ugwu ahụ gburugburu. Ya mere nwanne m nwoke kpọọ ha ma ọzọ, enyi ya nwaanyị kpọrọ m sị, nwanne gị nwoke ugbu a na-agba ara. Ya dị ya ka o nwere ihe na-arịgharị ya n'ime ahụ. Ọ na-eche na o nwere ndị chụga ya ka ha kpọga ya ebe a ga-agwọ ya. Dasị na ọ ga-enye aka. M sị ọ bụrụ na ọ chọrọ inye aka, aga m enyere ya aka, mana aga m enye ya ego. Ya mere anyị ezige otu n'ime ndị ozi anyị ka ọ kpọta ya. Ma achọrọ m igosi gị ihe ọ dị ka ya. Ị hụrụ foto ya mgbe ọ nọ na-efe Chineke n'ime ebe a. Nke a bụzi otu ọ dị ka afọ 10 ya gasịrị. Ugbu a, mgbe nwanne m nwoke nwụrụ, ha zitere m ihe nke metụtara ya. Anyị kpọrọ ya wee kpọga ya ebe a na-agwọ ndị mmadụ na Los Angeles. Anyị echeghị na ọ bụ ihe dị mkpa ka a kpọtawa ya na St. Louis. Anyị akpọga ya ebe a na-agwọ ha na Los Angeles. Anyị na ndị n'ebe ahụ bụ enyi, anyị na ha na-arụkọta ọrụ. Ha sị ngwa ha na ya ga na-arụ ọrụ, ha ga-elekọta ya.
ha wee gwawa m na ọ bụrụ na ọ dị njikere ịkpazi agwa, o nwere ike ịbịa ebe a, anyị ga-enyekwa ya ọrụ ebe a, ma ịma nyere ya aka ka ọ nweghachita ndụ ya ma o ruru ụbọchị 30. Kwụsị ịkpa anwụrụ ike, aṅụzila mmanya, saa ahụ gị. Ọ ma etu esi arụ ọrụ mgbachi mmiri. Ha tinye ya n'ọrụ nke ịgbapụ mmiri gburugburu n'ebe ahụ. Ma ka ụbọchị 30 gasịrị, ha nọ na njikere inye ya ego ọ ga-emefu. Ọ gaji inweta oge inwere onwe ya. Ka ụbọchị 30 gasịrị, ya gakwuru onye nwoke na-achịkọta ọgbakọ ụmụ nwoke ebe ahụ ma sị ma ihe mere na unu niile agbalịala. Ma ekelere m unu na ihe niile unu mere m, ma aga m achọ ka unu kpọghachi m ebe m si ma desa m. Nke a abụghị maka m. Ee, gịnị bụ maka gị? Mmadụ mere m ya, mmadụ doziere m ya. Onye ọzọ mee ka ndụ m gaa n'iru, n'ihi na adịghị m njikere ịgba mbọ. Ma mgbe ha zitere m ihe ndị banyere nwanne m nwoke, aghọtaghị m ihe nke ahụ gaji ime n'ebe m nọ. Ana m ezi ozi a n'abalị a n'ihi na ọtụtụ n'ime unu ga-eme mkpebi n'abalị a. Ma ọtụtụ mmụba niile a bụ ndị m lere anya n'elu ozi a na ihe onyonyo. Ị nwere mkpebi ime n'abalị a. Ị nwere ike ịbatara onwe gị ebere n'ihi ihe ọjọọ ndị ka emere na-eme. Ị nwere ike ime nke ahụ ma ọ bụrụ na ị chọrọ ime ya, o kwere nghọta. Ana m echeta na mụ na Chineke kparịtara ụka n'oge gara aga. Ya sị na gị abataworolo onwe gị ebere. M sị ya na a na-emeso m otu na-adịghị mma dịka nkịta. Onye ka ọ ga-abụ ọ ga-ebe akwa? Ya wee sị m, ị nwere ihe ị ga-eji mee ya, mana o zighị ezi nye gị n'ihi na aga m agwọ gị. Ya mere ị nwere ike inwe ihe iji na-abatara onwe gị ebere, mana ị kwesịghị ime nke a n'ihi na Chineke dị njikere. Mgbe Chineke dị nsọ ga-abịa, mana Chineke ga-abịa bata n'ime ọnọdụ ọjọọ gị, mana ị ga-agba mbọ. Ama m otu ọ gaara esi emetụta mgbe ha zitere m ihe banyere nwanne m. Enwetara m ozi dị omimi mgbe ha mere nke a, n'ihi na lee ha ebe a. Ihe a bụ ihe fọrọ na ndụ nwanne m. Edemere ihe ndị banyere m n'ohere dị 218 n'ebe ahụ. Ihe dịka ihe nkụzi 1000, akwụkwọ dị 90, ụlọ ọrụ dị 14. Anaghị m etu ọnụ, ihe abụ ihe ịtụ ọnụ. Ana m achọ igosi otu ihe dị. Anyị abụọ sikwe n'otu ụlọ wee pụta o. Nwee otu ọbara ahụ n'ime anyị. Emesoro m nke ọjọọ karịa ya. Ọ nwụrụ site na ihe ọ họrọ n'ụlọ ochie mgbe ọ gbara afọ 57, dizie ka ọ dị afọ 75 mgbe ọ gara isoro anyị na-arụ ọrụ ugbu a na-agagharị ụwa niile. Ọtụtụ mmadụ abịa na-ahụ ya n'anya. Chineke gara eji ya kwara ngwa ọrụ. Ọ bụ ezigbo nwa okorobịa. Nke a bụ naanị ihe o dewere n'ụwa, mana ana m ajụ gị, mgbe ị ga-ala, olee ihe ị ga-edewe? Ana m akpọ onye ọbụla n'abalị a ime mkpebi. Gịnị ka ị ga-edowe n'ụwa? Ozi ọ na-erute anyị aka nke ọma? Nke a bụ ihe mwute. N'ezie, nke a bụ ezigbo ihe mwute. Ihe ndị nọ ya n'ime mgbe ị chere nwa dị afọ 17 bara na mmiri. Ihe niile nke dị ya n'ime, ma lekwa ya ebe a. Mgbanaka ndị mere ochie, ị ga-egbu anya ya mere n'ochie. Ihe nkwakọ nke kaadị nke azụmahịa na akwụkwọ eji mara ya mgbe ọ nọ na-arụ ọrụ n'ije ozi. Ihe ole na ole nọ n'ime ndụ ya nke o ji eme ọnụ. Ọ bụ ihe o nwere. Ewetakwara m akwụkwọ njirimara ya n'ije ozi anyị ka afọ 10 gasịrị. Ama m na o nwere oge o wepụrụ nke a, chee na ọ dị m nnọọ ka a sị na emere m. Ọ dị m nnọọ ka a sị na emeghị m. Ekwekwala ka ọ bụrụ ụta ka ị ga-atụ onwe gị na ngwụcha nke ndụ gị. N'agbanyeghị ihe ọnọdụ gị bụ ugbu a, ị bụ onye ọbụla o nwere ike ịbụ. Ma dị na njikere ikpebi ị na-aga n'ihu n'agbanyeghị ọnọdụ ọbụla nke ị nọ n'ime ya. Ihe ị na-agaghị emeli ma ọ bụ ihe ị na-enweghị anaghị akwụsị Chineke. Ọ chọrọ ka ị chọpụta na n'ebe ọ nọ, ihe niile kwere omume.
kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.